Ụmụnne m, anọ m otu nwanne anyị nwaanyị akpọ m na fon sị m nwaanyị mba nnọọ mza ya sị m na enwe ihe mege n'ụlọ ya ugbu a, mana ya ga-abịa plen n'ihi na ọ bụrụ na Chineke ga-elecha anya meghere ya ụzọ ọma, na ọ gịnị ka ya ga-eji agaghị ekwupụta ihe ọma Chineke mere ya. Na nne na nna ya nwụrụ hapụga ha dị obere, ebido biwe ndụ ọjọọ, sonwe otu ọjọọ tiri ya n'ime ihe ndị e mere ya na-adịghị proud of. N'ihi na ya baana na ndụ ahụ n'ime ka ya rezi ego, bido ezigbo biznes si n'ime ndụ ahụ pụta, n'ọzọ ndị proses ka ya hụrụ di ya ma ọ dị na ọwụghị obere ihe, ịhụnanya, love at first sight. Di ya elechaa ya n'ọnọdụ ahụ si ya like ya kpọbipụ mkpirisi anya mmiri si na ọ bụrụ na this guy dị serious na ihe ọ na-ekwu, na ya ga-eji di emere chi, na ọ ihe ekpebiri n'ime onwe ya. Ya soro ya laa n'ụlọ mma na nwata nwa agbọghọ pikiri na street, na m na-amụ adreesị na ha onye pikiri by 1 AM na Ume Road n'ihu big hotel. Ka ha larutere, ọ bụrụ na nwa agbọghọ wee young girl nọ there her age, na ọ nwanne di ya na ya nọ na-eshiri ya nri na-eme ihe niile, digede lewe bịa ghọta na ya wụ street hanger, onye ya ihu onwedo otu o si nabata dị ya ma otu ọ dabadoro ya na ya abụọ like o kwedo ha ekwe ya so go to hell. Ya nọrọ nga na si ebe nwoke nụ pikiri okpere ya gawa na hotel, ekpere bịa n'ụlọ ya na Kanel. Ịhụnanya ihe na di ya gwaga na ya likiri ya genuinely, ya dị attracted, strongly attracted to her. Maka ha gaa n'ụlọ ya ka discuss about themselves, ka ha ga discuss further. Ya efiri na egwuregwu ya ka ha bịarutere n'abalị a na-enwe ihe ha mere na di ya emetọ ya aka, na ebe ebe ya kọwara di ya akụkọ ụwa ya na ihe niile. Di ya sị na ọ bụrụ na ha dị serious na ihe na ọ ga-akwụsịnụ. Ya sị na enwe onye amụrụ were ogirishi nwoke, enweghị nwa agbọghọ amụrụ were ogirishi nwoke buo ya n'isi. Mba, na ihe ọbụla onye akwụna na-eme taa nwe ihe ọ chọrọ ime, na ọ bụrụ na nkwụsị dị fa, enweghị onye na-enweghị turn around for good. Na ọ bụrụ na ọtọ ya nụ bụ efili na ya likiri ya, ọ hapụziere ya okwu na ya ga-egosi ya dat na ihe e mere wụ ihe ya chọrọ ime. Na ya ka na bedroom di ya si ya chikwele nga apụta n'ihu na room di ahụ nwere toilet and bathroom oil suit. O gheripụ ya ma na ọ gara boutique na across the road gaa zụtara ya gown dị mma, si ihe eyile ya apụ na ọ dịghị mma. Ya yiri gown ọnụ hụ mmadụ n'ime, yiri gown akwụrụ na mirror. That day ka ya hụrụ na ya yiri mmama ya, no that very day ka ya hụrụ chete mme ya bewe di ya agụgụcha ya. Ruo mgbe ha nwụchiri, nwanne di ya nọtara ga gwa mma ha na ya wachawo nwanne ya nwoke epikiri n'ụzọ, na mgbe eji kpọpụta ya na ọ ebe 1 AM, na ya ahụghị ihe yi, na ya complete street girl. Mma ya being a hard woman a na-asọpụrụ asọpụrụ. Ruo mgbe ọ gwachara mma ya sị mgbe ya hụrụ na ha, ruo mgbe di ya gaziri ime ya introduce, mma ya gwawa ya dat na ya ebie n'ụlọ a na ọ mara dat na ọwụ ya. Jụwa ese ele ebe di ya hụrụ ya, nwa ya nwoke hụrụ ya, ya gwa ya na o pikiri na street. Ya sị yes, nne di ya sị ya na o pikiri na street. Ya sị ya street nke ị na-emega nụ mgbe ya na-ebi ndụ ọjọọ, mana nwa ya nwoke chenjiele gbanwee ya. Ya sị ọ ga-eme na ọ washi na na-echenji akwụna echenji, na anaghị echenji akwụna na ọ ga-eme. Na nwaanyị mba nnọọ mza ọ sị di ya nụrụ nga kpọrọ mme banye n'ime ụlọ ya nụ ka ọrịọ ga mme ya biko na nwa nọ n'ọwụ ndụ ya, na ọwụ mkpụrụ obi ya, na nwa nụ mpụ ya n'akụkụ ya ga-anwụ, na enwebe nwaanyị bara ya anya. Mma ya sị nsogbu anọ na ya ga-enyere ya ka ihe ahụ oriri na ọ ga-agbu ya, na ya dọngwara na ya na ihe okwu. Ọ ka ha ekwuekwere kwucha, nne di ya ruo otu ụbọchị sị na ọ na-abịa visit ha. Ọ ya ka nne di ya bịara, ya welcome-cha ya, ya na-atara ikwe get along with her na okwegede ha ekwege. Mgbe ahụ alụbeghị ha ka nọkwa na enyi o. Ihe nne di ya nọrọ na ọ naanị 3 days. Ozugbo nne di ya lara, oko akpịrịkwata eshi n'isi like this gbaruo ya na mkpụrụ ụkwụ ya abụọ. Na nwaanyị mba nnọọ na m hụ ọkọ ndị Igbo na-akpụ ya agba, enwe ndị na-akpụ ya agba, na nga ka mgbijigbi ọkọ ahụ hacha
ọkọ ahụ gbaa ya nke na enweghị nwoke n'elu ụwa ga-ahụ ya bekata ọsị dị ebido bugharịwa from hospital to hospital. Nne di ya bịacha ha na ya nọrọ na enwere ihe mere gwawazie ya na ọ wụ ihe ụmụ okorobịa nwokoge n'ahụ na ihe na ọwa ọrịa o butere mgbe ya na-agba akwụna na mmụọ ọrịa ka ga-abughachikwu na ọma ọrịa ka ga-abughachị na ihe akwụna na-asọfa once ha gawara ezumike nka ha ebidoro ya ọrịa ururu ọrịa ha kpokoro ha n'ahụ anọ nga yiga akwa ebido bughashiwa na ihe nne di ya gwụla ya hapụga nwa ya dị ebido na-ebugharị ya by then enweghị ihe bụ n'obi ya dị helpless dị na-ebugharị ya ka ya bịara bịa mee ka na-enwetatụ onwe ya di ya lọta sị na ya bịara gwa ụmụnna na ha ka ha duga ya ga lụọ nwaanyị mma ya jụọ sọ onye ka ọ gaje lụ ihe a nwatakịrị oke gbara from ihe ụtụ ụkwụ yes sọfọ ọwụghị ọrịa oburu na aja ọcha na a gaala dọkịta elele enyegekwana ihe ọgwụ na ọwụghị infection na ọwụ skin na ihe jọsụrụ bịa na ọ ga-alakwa na nwaanyị mba nọmza na ụta ka DH defeat mmanya na that argument onweghị ezi any other option than ịgba nkịtị na ihe bụ oko abịakwa ụgwọ isi na oke ahụ ghara di ya akpụrụ ụmụnna ya bịa lụọ ya di ya kpere gawa ma skin specialist handle ya ozugbo oke ahụ ebido laa kilia mgbe ya lere anya enwetara onwe ya na di ya ga ụlọ ọgwụ aha dị oke ya tụrụ ime mụọ ejima abụọ otu nwoke otu nwaanyị ka ya mụọkwara nwa anọ tara mụcha nna di abịarịawa na-arịa n'ihi na mgbe ihe gbasara process of a ga-alụ nna di ya nọ that time mana o jighị ahụ ọ dị weak ọwụghị onye oke okwu so mgbe ahụ ya bịa kpara ya that time ejikwa na ụmụ abụọ n'aka eji ihe ka nwa ọhụrụ n'aka ụmụaka ejime ya n'aka ahụ nna di ya emechiwe ya ike ya na di ya sị ka aga kpọta mpa sị ga akpọtara ya papa ka ya ji aka ya lee ya ote nwunye nwa na-eshi ele nna di ya na ọ ga-ahụla ha lie na ya even though na mgbe ọ na-arịa o nwere ọnụ ikwu okwu mana onweghị isi o kwuru okwu ọjọọ gbasara ya ụta ka esi akpọta nna di ya na siti ebe ha bi na nwaanyị mba nọ ya na di ya ebido bugharịwa mpa ya ebugharịcha ya lọta ya ga-bido were mmiri ọkụ na masaji ụkwụ ya abụọ ihe na ụkwụ ya zara aza na masaji ya mbụ ụkwụ enwe onye yege na onye yechachichara mbụ ụkwụ kpọta baba bịa laa ya isi mejicha ya ebido shiwe ezigbo nri ya ma na agụrụ gbuge nwoke na village ma fresh vegetable shiwe anaghị apụta agwụ ya ọgwụ n'ahụ ya enwere onwe ọ ya ka o nwetachara onwe ya lawa nne di ya kpewe na ya chọrọ ịbịa ya gwa di ya sị na ya amaghị otu efil gị n'ije a mma chọrọ ịbịa di ya sị ya don't worry na ya ma mma ya na enweghị ihe echega mma ya ka o kwuo na ọ ga-ekwu ihe ahụ mgbe na-adịghị anya na ya kwọ mma ya na ya nwụghị onye oke okwu na ya bịawa ọgwọ chọrọ ịbịa na ọ bịala kembụ na ka abụọ na ugbo ka ọ ga-eji ama ka ya maragodo ihe o buru abịaje na ka abụọ na ugbo ala ya enyogokwu di ya ahụ nyuo ya ghọtacha nyuo ya sandụcha ya ka di ya ọ dị wee nọ mma ya mere ya destin ya ghọtacha ya ghọta ya koodu hụ ya ewepụgo uche ya ka ya hapụ ịbịa bụrụ ihe na ya na-amaghị isi na ọ dị n'obi ya mgbe a na-eme ya wụchasịa nne di ya wụchasịa gwawe si agbaghara na ya mere ya lot of things ya ejiri ụjọ enweghị nwaanyị ga-anụ na nwa ya nwoke chọrọ ịlụ nwatakịrị akpọtara from street ya ekwere na ya gbaghara na ya emee ya ihe na-ekwesịghị ekwesị na ọnwụ ihe ya ga-abịa ekwuwecha otu ya siri mee na ihe ya mere kama na ihe ya bịara na ọgbaghara ya na ihe ya bịara na ọgbaghara ya na ya dị very very sorry ya sị mma ya sị na gị sị mmadụ gbaghara na ị ga-agwa onye ahụ particular thing wụ ihe i mere ya marakwana ebe o si agbaghara ị ga-apụta gị sị emere m gị ihe ọjọọ gbaghara m ị ga-ekwu n'ụdị ijiri mmadụ ihe ọjọọ ọ sị nne di ya gwawe na enwere enyi ya nwaanyị kpere ga somewhere mgbe ya bịara n'ụlọ na enwere ihe ya mere mana oke ahụ awụghị ihe elega anya oke ahụ gbara ya mgbe ahụ na ọwụghị ihe elega anya na ọwụghị ihe elega anya ya na ya onye ya mere ya that time ihe nyere ga-eme ewu na ọwụ na o mee ya ihe ahụ na nwa ya nwoke ga-ahụ ha true color na ọ were ụlọ enwe ihe o nyere nwa ya nwoke na ọ ga-efu ya n'anya enwe mgbe ya harị na ọwụ oke ahụ gbara ya that time na ọwụ ihe ga-eme ya na ọwụghị nzube ya ịgba nwa mmadụ dịka oke ahụ na ihe ya bịara ime achị ya efiri na enwere ihe o ji jide nwa ya n'ihi na
out of ụmụ ya niile na kele na the two decent na ihe amaghị na nwa ya ga-anọ anọ nwee anything to do with nwa agbọghọ na-ebi udiri ndụ a ihe eji believe na ọ wụ ihe nwa ya riri eri and ya bịara ime ka ihe oriri gbanwee ya n'anya before ọwụrụzie oko ghara ya do mgbe e nyekwara datin a gwara ya datin ọ bụrụ na emecha ihe na nwa ya nwoke gaa n'ihu gaa lụọ ya nwekwa onye ga-egbubi ha again na ndụ a tiri ụwa gwụ mana o emechaa ya rizọtụ ga-esi na ihe apụta ọ bụrụ na o kewa ha na-enwekwa ihe ga-ekewa nwa ya nwoke na this lady again na otu o si dịrị ugbu otu o si lere di even though na ụmụ ya ihe ha na-emewe ise ndịta ego ya ụwa ha kwa na onye ele ya bịa ghọta na ọ bụrụ na ọ ya nwa nọ n'ọrịa na otu ka ọgwụkwọ isi eme na ọ bụrụ na ọ ga-akpụrụ na di lee ya n'ụdị aṅachaa ya wepụta ya na-enweghị onye ma echi ihe ya bịara wụ ka ya rịọ ya na ya karịala ime mmadụ ụdịrị ihe ọjọọ dị otu a meshọn buru ya gaa 6 feet na o wuola nwa ya taa na ya nabatala o si ekpughe n'akwa di ya ebilitezi take his action gwawazie mme na ihe ya chọrọ ka o kwuo n'okwuli na ya ma ọfụma na ọ UK kpe ya gaga UK ahụ nwe enyi nwaanyị mma ya mana ọ dị ka the woman agwa ya arụghị mma na mgbe niile ka ya na-agwa ya na ya like UK na ọsọ wee enyi ya nwaanyị na ebe ọ ya nwere right ime enyi ndị na ishiri arụghị mma na ndị ọzọ enweghị right ichụzụ onye dị ha mma nakwa akwa UK kpere ga na ọgwa ya ugbo na ọwụ UK kpere ga iche madam nnezie gwa nwa ya nwoke CS na UK kpere ga na ya dị sorry ihe ya bịara rịọwa arịọrọ na ihe ndị a niile ekwensị eburule ihe o buru bịa burukwana pụọ na nwaanyị mba nọ nza ya nwa one woman ya na ede na mma the woman nyere ndụmọdụ gwa ya sị na enwekwala ihe na-eme n'elu ụwa ka eme nwaanyị ahụ rute nso na mgbe ụfọdụ enemi strike eke mbụ ọwọkụ ha bịa mere ya enyi bịa strike ahụ ọzọ keke ga-awọkụzin na ya stay away na ya nwakwala anwa jiri okwu nwaanyị a mee ihe ya sị ka ya jụdele m na ya gwara nne di na ya nọ na ihe o kwuru mana enwebe mgbe ya gwara na ya gbagharale n'ihi na ya kọsara da woman ya na-aga akọsara mkpa ya niile di woman na-enyekwana ya ndụmọdụ mana di woman si anwakwala anwa nabata nne di ya na onye na-aga na dibịa dị na-agarawa steedi na ocharibekwa na ihe ọ chọga na-awụ ohere ọ ga-eji batazi abata nwee ike strike ka ọ ga-apụtala ihe n'ime n'ọhịa sị ka ya jụtụ m biko na ya dị confused o kwekwele kwucha m sị nne m ya sị nwaanyị ọma ya sị nne dị mere nga destin enwe onye suspectịrị ya ma ebi nwa ya nwoke suspectịrị mana asị nne ya ọgwụ o jighị evidence ọ gaghị confront ya ọ ga-ewepụtali such matter ya emechaa ya mgbe na-enwe onye kpere aha mgbe na-enwe onye mana ọ ya ma mere ka o mere ihe with the help of UK ajụ enyi nwaanyị o nwere ha emekwala ihe ha mechaa na ya bịara kwupụtara nga gba moto bịa ebe ibi bịa kwupụtara nga gwa nga ihe o mere na otu o shiri mee ọwụ na enwe onye mere ya accuse ya nwa jọsụrụ kwupụta ọ bịa n'ụlọ nwa ya gaghị achụ ya ọsọ ọwụ na o mejurube ọ gaghị abịa for because ọ gaghị abịa bịa rịọrọ ọkwa ya burukwa bịa ọ ụlọ nwa ọ ga-abịa mgbe ọ sọrọ ya bata mgbe ọ sọrọ ya ọ ga-ejiri nga na-ele ọgwụ steady mana otu ka o mere eme akpụrụ UK kpere ga ajọ mmadụ UK kpere ga ihe eme otu o shiri mee ya elecha otu ishiri lee di ya ghọta dat na ọnwụ na ya ọrịa buru ya n'ọdịnihu na otu ishi iwo di ya ị ga-aghọtakwa ya ihe nne dị bịara iji mere nwa ekwekwala mmadụ ekwekwala m anybody deceive ọrịa ọla mgbaghara ihe ọ gwara nwa ihe na-enweghị onye nwere ike ịbara enweghị ihe ọ ga-ewe ya ịgbaghara nabata mana that part ọ gaghị confess ya ọ gaghị ekwupụta ya mana ọ bịara kwupụtara ya n'ihi gịnị obi ya dị basa ọ gaghị ebu ọsị ya ga-ebuli such a thing aga n'ili na eji ya na ya agaghị ebuli aga n'ili ele ihe ọzọ ị chọrọ ka o ji convince ya ama nwaanyị anya gị advice mana gwa nwaanyị ahụ na o nwere limit na as long as nne dị nọ there your mother anọzighị ya alụcha edozie ọ gaghị eteke position nne dị ị ga-eji nne dị ahụ tọọ ọ gị na ya gbagwodocha na ịmụọ na nwa dị only ọrịa ọhụrụ ọrịa ọ gụnwa ya nwa mere ya and ịpụtakwala n'ime ọrịa kwala na nkwupụta nke nwe onye jụrụ ya nwe onye suspect ya ekwupụtara ihe awụ family ebe alụrụ m eshi nka ebe ahụ ka eshi ebe ma ebe gbasagobara nna ya mụgo ụmụ ị na otu ụbọchị nne dị na-eshift ụbọchị chi ekpọwa gị nochie enwekwala onye ga-asị na ga gbagharawa n'ihi na o kwupụtara enwe ihe ọzọ na gị mere ụjọ ifu atụkwala in fact otu ọ nọ na that woman the only person m ga-asị gị na ọ bụ onye ị kwesịrị trust at the moment ị hụrụ enyi nwaanyị dị mgbe nyere nwa advice n'obi m
n'obi m o nwere ike ya wụrụ na ọ wụ otu o siri hụta nwekwe n'ike ọ chọghị ka rapọ anụ n'etiti gị na otu isi were mee ihe bụ isi ọ chọghị ka ishifto ya mụọ avụgharịa ya wụrụ nne dị ka ị ga na-agazi agakwuru kọsa ama m na ọ rachataga ihe ya chịwa biko alụ edozie ewuhụ nwa amụrụ na mbirezi ahụ ewuhụ nwa nne dị ọwụ ya mụrụ n'afọ ihe kpọbatara nga na mbiri na that family wo dịṅọ sometimes some families ọ na-etake time ime adjust ime accept nwa ya alụbatara ị gaghị ajụ ya ihe mere o jiri mee ihe o mere ọ fight ahụ na ụdị o ji fight ahụ enwekwaghị onye nne ga-anụ ihe ahụ ya emechi ọnụ kama enyi ya nwaanyị kpụziri ga ebe na o kwesịghị ịga ebe ọ gachara nwe onye jidere nwe onye mmadụ o shiri ma ya ewu jikwa na ya bịa kọpụtara nọ don't let anybody deceive you were ya mere nne ọ ga-eji ṅụ mere nwa nụkwa ya nọ nne m biko abịara ka ịbịa mehenwe bịa menwe mehie gbaghewe ihu ma ọ gị bịa menwe chi ha alụọrala ṅụ ọnụnụ na ebe ahụ chi nwede nwere ṅụde understand hapụ chi nke ọ lụrụ ọrụ na-aga were nne dị ṅụ mere nne ọ nabatala ṅụ obi ya emeghele for you accept her ụmụnne m ọhịa m gwara ya enwekwa ihe ụnụ ga-atụkwasị ya ụnụ atụkwasị ya ọ na-ahụ na enongala na ọ dị oke isilekwa ihe na ilekwata ishi hụta ihe na ọrụkwa ha mma mana ọ bịa na ihe gbasara choice nwa ṅụ asị na ọ wụ onye na onye ọwụ ya na ya bụ na ọ wụ onye na ya ka onye bara ya anya ụgwọ iji nwa ahụ wụ ndụmọdụ mana ịbịa gawa extra length ịbịa megide nwa onye ọzọ nwa ahụ ọ kpọbatara nwoke ọ nwaanyị ọ kpọbatara na ọ wụ onye na ka ọ gị gawa ije gị na-eme ka itibie ha abụọ lerukwa anya n'ihi na kama a na-ehi ụra ụmụnne m ọha nọ n'ọnụ enwekwa ihe ụnụ ga-atụkwasị ya ọ na-atụkwasị ya udo dịrị ọnụ